Olugono. A na-ebulukwa mmadụ elu ọkpụma. Onye mee nke ọma. Ebulie ya elu. Si ya jide nke o ji na-aga n'ilu. Biko ka anyị gbakọ kịta. Wee kele n'eze a. Eze a dịka dị. Eze-Ana Ugochi tubelu. Nwoke ọma na oraifite. Ị ga-adị. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu temple. Ọ ya adị. Maka na eziokwu anwa. Jaja. Ndị okere dịga anyị. Fọnda mba gị. Ndị ochere ya gị. Fọnda mba gị. Fọdụ asị kala aka. Ọgọrị ụmụ Igbo. Si anyị rapụ nke anyị. Na nke faka mma. Ulu Baịbụl bịa. Akwụkwọ akụkọ. Wepekwa chọọchị fa. Obodo ụka adakwa. Mmadụ Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si n'ọma mme. Ọdịnala amanwụ. Ọmanwụ chacha. Oge ọbụla ọ na-eti. Ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume. Ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Ụmụ ọdịnala Igbo, abịakwa m n'oge awa nke eziokwu. Oge ji awa eziokwu niile agba. Time of truth. Yes. Nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi na-anọ n'isi ya. Isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taa bụ all you need to know about karma and nemesis part 2. Taa ka anyị na-achịkọta ya. Ọmụnyeta ogologo much, but pay attention for you to learn what will be of great help to you. Asị m na tata ụbọchị orie ga-eritere anyị ihe ọma ma dịpụrụ anyị ihe ọjọọ. Asị m na akịkaka anyị amaghị na jijiji anyị amaghị. Asị m onye echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya. Onye mfụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ sị ka ihe mere nwa ya nwụrụ anwụ mee anyị. Onye anya nwụrụ. Asị m onye sị na anyị ga-adị mma na onye a ga-adị mma. Mana onye sị na ya ma adị mma na onye a ma data mma tiru ụwa agwụ. Asị m ife ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụoro anyị omekwa were anya ha wee fụ. Ise n'ụbọchị taa agwana gị isiokwu anyị ji bịa, mana bifo anyị gaa n'iru n'isiokwu anyị ji bịa n'ụbọchị taa, ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa our monthly rituals nke ọnwa April ka na-aga n'iru. Anyị ga-achịkọta ya ụbọchị 19th. Na ya bụ 19th ahụ anyị ga-achụ aja dị iche iche bụkwazi eburu wee mesara aka. Ebe ọ bụla ị nọ all over the globe, you can join us spiritually. Ndị nwekwara ike ịbịa abịa ma temple nwere ike ịbịa sonyekwara anyị na anya bụ saraka a ga-eme iji chịkọta ya. Ụbọchị ahụ a ga-achịkọta ya, ndị niile sonyere anyị na aja nke ọnwa April a ga-enweta ihe onyonyo nchịkọta ya. Only them. Echefuna na temple anyị na ya na-esho ihu ọrụ na social media maka na ọ dịrọ necessary.
So ndị sonye na ya bụ aja ga-enweta ya nke awakwa dị mkpa. Nke abụọ bụ ọ bụrụ na ị chọrọ ka ị na-awọchị our unique Nollywood productions. Our movies are true life stories. It's unique. We are best setters. Visit my YouTube channel for watching movies. Our movies. Our movie production name is Ugochi tubelu movie productions. You can watch all our movies. Yes, I have complete our movie Abomination Nemesis. Yes, Abomination Nemesis. Complete here. I video edited this morning. Then it shows here our movies in those like the consequence of Ogbuefi, like the anger of the gods. Yes, the anger of the gods. The promo is there. Very soon this week here, what are the movie? Yes, it's a life-changing stories. Our movies. Yes, Kankusieba. Ogbuefi Eze-Ana is an admonition. Never give up. Tough time never lasts, but tough people do last. This is my short admonition to you this morning. My issue to remind us that karma is real. Because what goes around comes around. Whatever you sow in creation is exactly what you will reap in creation. Take it or leave it. Whatever you sow is what you will reap. If you sow goodies, you reap goodies. If you sow badness, you reap badness. It must flow back to you, the originator. Yes. So some people will keep on saying that life no balance, life no balance. Life no balance because you are not seeing it the way it is. Whatever it does not deserve will never come to you. Unless it's an experience that you needed. Yes. And one of the when you came in and again. Obrono we here email in the past. When can we in order for you to mature? Because without testing, there will never be testimony. And without challenge, there will never be champion. So you cannot cross the other class of life. So there will some challenges go as a result of what we have done. And for you, for betterment to come, you have to pay up your debts. When Kebianono Makihi na here is actually what will remind you of what you should do. But whichever one, Melono, is for your own betterment. Abono keep up your debts. Yes, it's still good for you. Then Obokan non cable to you to learn the lesson and apply it for the betterment, for your own betterment and for the betterment of the next person that you cross your path. And we're reason for everything. Yes. Then what am I saying is this. When you are saying that life no balance, then it's as a result now that you are blaming the Almighty, the creator of the whole universe. Saying that no, the Pasha, as in now what you are passing through, you did not deserve it. And what is the reason why those things is causing your past? It's either to make you a better person or for you to pay your debts. So, whenever you are passing those challenges and stages of life, it is to make you a better person.
And when you are taking up those challenges of life happily, it will be easier for you, and it will make it to last the way it should. Yes, mana mgbe ị na-eteki ya bụ challenges na mgbakasị ahụ, it will make it to last longer, because na mgbe ahụ ị na-eteki na mgbakasị ahụ, you are committing more sin on top of the one you have done. Ọ dị ka ọkụkọ mara ọnụ na nsị, a na-ekwu na ọ mara ọnụ na nsị, o were ụkwụ ya na nwunye n'ime ya. Because when you become so angry, you will be angry with everybody. Sometimes you can even be angry with God. You say, God, why me? God, why me? And some people, if that anger is not properly controlled, some people at a stage will say, na chukwu adrozi, or wabu, you were anger. Or you know, na chukwu ki na-ewere iwe. Mmụọ afọrọ anya ka ị na-ewere iwe. Ịma ọzọ na ome mma na-emere onwe, ome njọ na-emere onwe. Ị nwere ike mgbe gị nwa onwe gị dị angry with everybody, ịdị angry with the forces of nature, ịdị was angry with ihe ndị niile gị, people around you. O nwere onye ị na-emewute, ị chịrị ụdọ sị ka ije kwuo onwe gị n'ụdọ. O nwere onye imewu. Ị mara na ọgwụgọrọ na esi ka ị kwuo onwe gị n'ịta ara ahụ too much. I can tell you na o nwere ndị ka mma. But for the fact na ha remain consistent, they will say bounce back. When there is life, there is hope. Mana gị wa bụ onye obodo okwukwe, onye okwukwe nta. You decide to take your life. Because you don't understand how things work. When you come the next life, you continue. And when you continue in the next life, because you know why? You did not pass the last exam. These challenges you are facing now is like exam for you to enter another class. Then, for the fact that you did not pass, if you come back in the next world, you start where you stop. And by that time, you will be lamented. Anyway, the woman, need the banker. You never go Pharisee na synagogue. That's Jesus and Doko Bia, the Buono, the Fools on Uzi, the Menka. True to the honor, me and Manon Wellingala. A couple of the Jesus Akasia walking in the million days. Manon, me, Manuma and Adro. So, now we will give back the next word. You continue where you start, where you stop. By so doing, you will be accusing everybody. You will even be accusing God. You will be accusing the forces of nature. Na life no balance. Mana ọbụghị nwa onye gbara ọsọ ọrụ. Maka na onye jụrụ na ọma ịkpọ ntụ ụtụtụ, olukwu echi ntụ ụtụtụ na-echi ya. Maka na mmiri dọrọ nwa eju dọrọ nwa nkịta. Ịghọtara ya? It can only pass with perseverance. Inwe ndidi na ijisi ike, onye sie ike na ọ ga-adị mma. That is an act of belief, conviction. Because if you are not convinced with your spiritual life, believe me, you will never go anywhere. So he gave when you see no tackle you didn't go. Then match it up with action is not enough. Kagwa ebankete. Makana ndi Igbo tụrụ esi na ọ gbara nkịtị kwere kwa wee siokwu. So akwụkwọ ndị ụka ọbịa wee kwuo sị na you must match n'okwukwe na-enwere ezi ọnụ nwụrụ anwụ n'onwe ya, ọkwa eziokwu. So ihe ọ pụtara bụ na even if you have conviction, you must match it up with good works that will make that your faith and conviction to come into fulfillment. So what am I saying? Stop stepping on toes. You decide to take your life. You decide to take life of another person. You decide to forcefully take what does not belong to you. Believe in me, you are complicating the issue. Because when you are taking what does not belong to you, whoever that you step on toes, whenever the person comes to recognition and cry for justice, believe in me, the person must get justice in you. You know why? The only way
The only way the karma will not take effect on you is by the time you appease the spirit. It could be spirit of your late relatives who died in agony. Maka na emewuru ha, o nwere ike ịbụ nwa ọgbụ, that is nwata akwara akwa. O nwere ike ịbụ nwaanyị abịara ije di. O nwere ike ịbụkwa nwanne emewuru emewu ma ọ na-anwụ in a place curse. Yes, as long as the spirit of that person is not properly appeased, so that his spirit in the land of the spirits will stop asking for vengeance. Onwe onye emegbu na ngwurube nna gị ma ọ bụ na aka gị dị ya bụ mmadụ ebubo ụgha, onye na-etu anwa wee napụ ya okie ma ọ wee chụpụ ya na bedie, as long as the person na-ebe arịrị na-cry for vengeance, believe in me, must come no matter how long. Yọtara ya, unless na gị nwa na onwe gị eji aka gị wee realize ya, ma ọ bụzie na nọọsụ ndụ, ọ bụrụzie na ọya descendants ga-ayọ mgbaghara maka ya bụ ihe wee calm other spirits that is very angry. Mgbe ọ bụla ọ sị na ya forgive go, let there be peace. There will be peace in you, in your life and in your family life. Amara m atụ yesterday ka m na-akụzi part 1 ya wee kwuo sị na ọ bụrụ na gị na mmadụ nwere case na police station, about the complainant, as long as you keep coming to police station any day ọ bụla enyere gị appointment, that case will continue going till eventually the police people are fuzzy na no na enwere ike ịbịa into compromise, a charge the matter to court, the case continue. Mana ọ bụrụzie na ị nwere ike ịghọtawu onye gị na ya nwere nsogbu wee yọọ ya biko ka ọ drop all the charges, onye anwa na onwe ya kwụsịghị ana ịbịa police station, the case will die natural death. Even IPO or the complainant or say sorry, now that case here and the others interested in that case here will close your case here one natural death. If you do not appease any spirit that is raising and accusing finger on you, the vengeance, demanding for vengeance will keep coming. So yen na achịkọwala gị wepụ aka n'ihe ọbụla imegide mmadụ forcefully maka na ike dị gị n'aka, ma ọ bụ iji forceful way nara mmadụ ihe bụ nke ya and ịma na nke onye ahụ ka ọ bụ, as long as the person is still bitter, you understand, as long as the person is still bitter, believe in me, we never go scot-free. It's natural law. Whether the person did anything or not, the laws, the irrefutable law of justice, then that law of justice will always come back to you. The law of justice that is in charge of paying everybody in his own coin. Galatian system, God can never be mocked. Whatever you sow is what you reap. Now, natural laws that is in charge of either for check and balance is what you sow will flow back to you, the originator. Ma ọ bụ na o nwere onye imegwu megidere o wee na-ebe arịrị na-akụ ọta na-asị na ya ma forgive, you will never go scot-free. Some of these things will be a hindrance to your prayers. Some of these things is the hindrance of your spiritual work. Sometimes you will be blaming the spiritualist, but I can tell you 50% of why your spiritual work you should go is in your hands. Why the other person that is will help you have the remaining percent. So what am I saying in essence? What I'm saying is this: make sure you do not attract unnecessary anger. Like me, I'm very upset for that person that took my phone. That phone is nothing. Had they been even the person approached me, asked for phone, I will give. Because in that actual sense, that particular day, I went to market to buy phones from the man.
who deserve it. Yes. For the name decide. Had even this person approached me, sir, what I need is phone, I will give him. That's, but stealing that phone, do you know why I will not forgive him? Yes. Why I will not forgive him is the stress he's putting me through. This morning, I have to go to POS to do some transfer, which I would have done in my house using my app. Because minus the app will not be able to transfer large volume of money. If we are using USSD, the thing will be sending money on 2020. Yes, it's only with app we can move a volume at once. So for that reason, he must pay. Understand? Yes. Then, but Obrona, now without this stress causing me, it makes me to be angry. But whether I knew I was a project, I was to go after the person or not, the person must be independent. It's natural loss. Because of the stress. Because for me, from now, before only my off day is Thursday, and it's only Thursday next week, I will be charged to go back to banks and install all the different banks app on my phone. So imagine from now till Thursday, the stress will cost me, because it will make me to be frequenting POS for big transfers. You understand? So for that reason, that pains it cost me, we pay. And until the person apologized to me, sorry, I'm sorry, I took your phone, I'm sorry, I have sold it, and that's okay, I have forgiven you. Or the person will take the long process. The longer process is this. As for the fact that I'm angry, all the entities of powers, money in the house will be angry. So the appeasement will take longer process. How this work in the spiritual. Why it will be more difficult is this. All my entities of powers are involved. Madam, they have angry. Now I lost something like this that shouldn't have. You understand? Because that particular phone, you know why I'm very angry. That particular phone doesn't have lock. I didn't put lock at all. So the person can actually access the contact there. But intentionally switch off that phone till date. You understand? So it's intentional act. So for that reason, my entities will never forgive the person. And the appeasement will go all through, one after the other. The appeasement will go through because all of them are angry. And what it means is that for you to be, for the person to receive appeasement, then it then means that the appeasement must go around all my entities. Yes. So it takes longer process. And that is why even many years ago, as many years to come, even the person cannot reach me. Before the person will appease all the entities that are involved. Some of these reasons is one of the reasons why I'm more for the because of that. Because of you step on toes. I didn't among word about minus me, man, any other person out there. All I can see you work back and I'm poking a lap tag. And all I'm touching or lap away is no again, that generation. Makana de judge woman can never know where the tabuha cano. Obram walk with nation group. You know that? So the appeasement that had easy. All that easier if you can walk step down to the only image where you face to face and the person have forgiven you. You will be able to see. And the more whatever I say, I have forgiven you. Go in peace and sin no more. Then, wow, you went that you were more money next year. Macano, if you have put up on click your question, you will have another job. But now, if the person is no more, it is a one thing.
maka na ebere isi ya ntị esoro ọkwa eziokwu isi sekwu ntị ahụ a nọrọzi to forgive you one on one. My brother, my sister, ịzọ ego ụkwụ na isi aboki, because it will take longer process for that sin to be forgiven. Ị na-eme ihe wepụ aka na mpụ maka ọdịmma gị, ọdịmma ya existence and ọdịmma agbụrụ gị. Ka m kwụsị ebe a, metụkwa aka na share button maka na this message dara nọ nwere reason this message to eda. Nke bụ eziokwu bụ na ozugbo ya bụ ihe mere lose that phone, ọ bụrụ my main phone, mind you, immediately that phone full. Ihe a gwara m bụ this is a topic because na ihe a mere no nwere ndị a ga-esi na ya wee taa bụ. If not, this is my first time of giving this lecture. Go to my YouTube, almost 2 years of being on YouTube. You can never see this karma and nemesis. You can't. This is my first time of giving this lecture, this particular lecture. This is my first time. And had it been this thing did not happen, maybe I would not have received the message to go and talk about it. You understand? Can you see about all the children family emi or send them message on WhatsApp 0805 7837 672. I repeat 0805 7837 672. Ekene go ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu. Onye ọma Chijioke ekenere gị. Ekenekwara m ndị ọzọ dị iche iche sonyere anyị n'oge awa nke eziokwu. Ndị enyi m dị iche iche sonyere anyị n'oge awa nke eziokwu, ma ndị kọmentrị na ma ndị nọ na-egere egele, ndị reziri ndị kọmentị, ndị alaikụrụ, ndị share. Ka anyị na-asị metụ aka na share button. Believe in me, your life will never be the same. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ekwuo m okwu ngosi isi ndị niile nụrụ onu a, ndị niile o metụrụ, ndị chọrọ ka ha chegharịa ma chegharịkwa. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, may they receive favor, upliftment, breakthrough and liberation and mercy. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Onye ike niile si n'aka ya bịa. Ya gazie. Ka ụbọchị taa mara anyị maka ọ dịkwa na echi niile wụ ụbọchị ụka n'oge awa nke eziokwu 9 AM. Ya gazie.